Darụ onye otu ezinụlọ GCK kwa ụbọchị, anyị na-asị gị nnọọ n'ihe omume GCK kwa ụbọchị nke ụbọchị nke taa. Tata anyị chọrọ ineba ya n'ihe ọ bụ eziokwu na o pere mpe mana ọ dị ukwuu ka nwere ike inyere ndụ gị aka maọbụ mebie ndụ gị. Biko ṅaa anya ọzọ atụrụ ntị n'oge a. Ka bụ ire nke na-emebi ndụ ndị ọzọ dịka n'akwụkwọ Rom isi 3 n'amaokwu nke 13. Ọbụnadị olu ha bụ ili nke ghere oghe, ire ha ka ha jiri ghọọ aghụghọ. Ọbụnadị nsị nke na-esi n'agbụ ana wee na-apụta bụ ire ha nke na-ebibi ndụ ndị ọzọ. N'anya na amaokwu nke 17, ụzọ nke udo bụ nke ha na-amaghị, ebe ọbụla ha bịara ọ bụrụ ọgba aghara. Ebe ọbụla ha bịara ha tinye ọgba aghara. Ebe ọbụla ha bịara ha tinye nsogbu, n'ihi na ụzọ nke udo ka ha amaghị. Nke a bụ ihe ha ji ire ha na-ekwupụta. Ha na-emebi ọbụnadị otu mmadụ si wee na-ebi ndụ na ọṅụ mmadụ na-enwe, ka ha bụ nke ha na-emebi. Ha ji ire ha na-emebi ihe ndị a. Ya mere onye nwe anyị ji wee na-asị, achọ nke iweta ire gị n'obi gị, n'ihi na ọ bụ ihe obi webigara oke ka ọnụ na-ekwupụta. Achọ nke iweta ire gị na obi gị, wetara m ha niile ka onye nwe anyị wee sachaa gị. Onye nwe anyị ga-agbanwe ndụ gị n'abalị a ka 7. Ọbụnadị ire na-ekwu okwu ụgha. Ekpere m bụ na onye nwe anyị ga-akagbu ha niile na ndụ gị. Ndị eze nke 2 isi 7 n'amaokwu nke 1. Elaịja wee sị, nụ okwu nke onye nwe anyị. Otu a ka onye nwe anyị kwuru, echi n'oge dị ugbu a ka a ga-ere otu ọbụnadị iko ọka n'otu shekel, na shekel balị 2 n'otu shekel, na ọbụnadị n'ọnụ ụzọ ámá Samaria. Ka bụ amụma dị ukwuu. Amụma dị ukwuu na-abịa na ndụ gị. Ọ ga-enwogharị gị, tụgharịa gị ihe niile bụ ihe dị na ndụ gị, bụ ihe mebiworo ndụ gị. Ihe niile ndị a ka onye nwe anyị ga-ewezuga tata n'aha Jizọs. Ọṅụ nke onye nwe anyị ga-abụ ike gị, nnwere onwe zuru oke, nnapụta zuru oke na nnwere onwe zuru oke ka onye nwe anyị ga-enye gị n'ụbọchị taa n'aha Jizọs. Anyị na-amụta ọtụtụ ihe banyere ire, ike nke dị n'ire, otu anyị ga-esi wee kpachapụ anya, lezie anya otu anyị si wee were ire anyị wee na-eje ozi. Ọ kwesịrị ka okwu nke si n'ọnụ anyị wee na-apụta bụrụ ihe na-eweta agbamume na udo n'ebe anyị bi, ka ọ bụrụ okwu nke na-eme ka e nwee ịdị n'otu, ka e nwee udo, ka e nwee ịhụnanya n'ebe anyị bi. Ile bụ ihe kwesịrị ime ka anyị na ibe anyị dị n'udo. Ọ bụ ya mere o ji wee dị mkpa na anyị ga-echi obi anyị n'iru Chineke. Ọ bụrụ na obi anyị bụ nke ebiri ugwu, anyị ga na-ekwupụta ezi ihe. Ọ bụ site n'ihe obi nwebigara oke ka ọnụ na-ekwupụta. Ọbụnadị ụbịam nke wegoro ọtụtụ oge, onye ozi nke Chineke wee bịa. Chineke nyere ya ozi ahụ. Ọ sị, otu a ka onye nwe anyị kwuru. Ọ sịghị na ihe mụnwa na onwe m na-ekwu, ma ọ bụ nke a ka m na-eche, ma ọ bụ nke a ka m onwe m na-agwa unu. Ọ sị, otu a ka onye nwe anyị kwuru. Otu a ka onye nwe anyị kwuru. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị tata na a ga-azọpụta ya. Otu a ka onye nwe anyị kwuru. Onye ọbụla nke na-eji okwukwe bịakwute onye nwe anyị tata na a ga-azọpụta ya. Otu a ka onye nwe anyị kwuworo, ihe ọbụla bụ ihe ọjọọ nke dị na ndụ gị na ọ ga-akagbu ha niile tata n'aha Jizọs. Na nwoke a n'amaokwu nke 2, ọ sị, onye isi nke onye eze wee na-asị onye nke Chineke,
nke a bụ ire na-ekwughị ekwuhie. Ọ bụrụ na onye nwe anyị ga-eme windo n'eluigwe, ihe a amụma a eburu ọ ga-adị ire? Nke a bụ ire na-ekwugheri ekwugheri. O kweghị nkwa Chineke ma ọ bụ amụma nke Chineke na ụsa ya. Ọ sị na ị ga-eji anya gị wee hụ ya, mana ị gaghị eri n'ime ya. N'ihe mere nwoke a n'ihi ire ya, ya ka o ji wee dị mkpa ka anyị ga-abịakwute onye nwe anyị n'abalị a wee sị, onye nwe anyị, ugbu a amaara m na mmehie m bụ nke na-epere mpe na-emebi nnukwute ihe. Ana m eweta ya n'ebe ị nọ ka ịgbaghara ọbụnadị ihe ndahie m n'oge gara aga, nwụgharịa ndụ m ka ihe ọhụụ wee malite ime na ndụ m. Asị m na ihe ọhụụ ga-amalite ime, ọ ga-eme ya na ndụ gị n'aha Jizọs. Kedu ihe onye nwe anyị ga-eme? Onye nwe anyị ga-emetụ gị aka, ọ ga-emetụ obi gị aka, ọ ga-emetụ mmụọ gị aka, ọ ga-emetụ ire gị aka, ọ ga-enwogharị gị wee tụgharịa ihe niile na ndụ gị, i wee bụrụ onye ekere ọhụrụ n'ime Kraịst n'aha Jizọs. Ị ga-asị na azọpụtana gị? Ọ bụrụ na ị ka nwere ire na-ekwu okwu ụgha, ire na-ekwu ihe ndahie, ire na-ekwu okwu na-adịghị mma, ire na-egbu mmadụ, ị ga-abịakwute onye nwe anyị. Mgbe ahụ ka onye nwe anyị na-akpọ anyị oku wee na-asị, bịa na ọ ga-agbanwe ihe niile ọbụnadị dị na ndụ gị. Ọ ga-agbanwe ihe niile wee nke dị n'ime ma nke dị na mpụga n'obi gị na n'ire gị n'aha Jizọs. Onye nwe anyị anụwo emem gị, ọ ga-eme ya. Atụmanya gị bụ nke agaghị agharịpụ. Otu ihe m na-amụta bụ nke a, ọ bụ na m agaghị arụ ka maọbụ gbaa ihe Chineke pụrụ ime ajụ, n'ihi na Chineke zuru oke. Anyị enweghị ike ịghọtasị onye ọ bụ. Ọ karịrị nghọta nke mmadụ. Nwoke nke na-ejere eze ozi nke gbara ajụ ihe Chineke nwere ike ime, ọ bụ onye nwụrụ n'ihi na ọ jụgbara ihe Chineke nwere ike ime ajụjụ. Tata Chineke ọ nọ n'ebe a ịgbanwe obi anyị, gbanwee ndụ anyị. Ọ na-ewepụ mpako na nsị nke dị n'ile anyị, ọ na-asacha anyị n'ime obi anyị, ọ na-enye anyị obi ọhụụ, na-enye anyị ụdịdị mmadụ ọhụụ, ka anyị bụrụ ndị dị ọcha, dị ọhụụ n'ime Kraịst. Ị chọọ ka a gbanwee obi gị na ire gị n'ụbọchị nke taa, sonye Kumuyi dị ka ọ na-ekpe ekpere nke nchegharị n'oge a. Rata isi gị, mechie anya gị. Onye nwe anyị chọrọ ịgbaghara gị mmehie niile nke ị mehiere na ndụ gị niile. Ọ chọrọ inye gị nnwere onwe, ọ chọrọ inye gị nnapụta n'ime mmụọ gị ebe ọbụla ị nọ. Ị chọrọ nzọpụta ahụ, ndụ ebighị ebi ahụ, mgbapụta ahụ ebe ọbụla ị nọ. Wenie aka gị enu, si, onye nwe m, anọ m ebe a, ọ na-agụ m agụụ, enwere m ọchịchọ, achọrọ m mgbaghara ahụ, achọrọ m nzọpụta ahụ. Wenie aka ahụ enu. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekene m gị onye nwe m. Ọ ga-ekpere gị ekpere ugbu a, nna, n'aha Jizọs. Ebu Chineke na-ahụ n'anya, Chineke onye ebere. Esi na ị ga-egosi mmadụ niile ebere, na onye ọbụla nke na-abịakwute gị na ị gaghị agbaghara ya, ị gaghị achụpụ ya. Onye nwe ndị a niile bụ ndị na-abịakwute gị ugbu a, na-enweghị onye ọbụla ị ga-achụpụ. Gbaghara ha niile n'aha Jizọs. Hichapụ ọbụnadị ncheta nke mmehie ha niile. Onye nwe ya, ana m ekpe, nye ha nnwere onwe, ka ha ghara ịlaghachi azụ na mmehie ndị ahụ ọzọ n'aha Jizọs. Ka amara Chineke ruere ya n'ime ndụ ha. Nzọpụta nke zuru oke siri na gị bụrụ nke ga-erugharị n'ime ndụ ha, nye ha udo na ọṅụ nke ya na nzọpụta so wee na-abịa. Mee ka o guzosie ike na ndụ ha niile n'aha Jizọs. Amen. Toonu Chineke anyị, emewo ya.
weni otu aka enu weni aka nke ọzọ bikwasị ya n'onwe gị. Nna anyị ekene gị, ịbụ Chineke onye na-ahụ n'anya, ịbụ Chineke dị ukwuu, onye na-adịghị ada ada. Onye nwe anyị Jizọs, ịbụ onye nzọpụta, ịbụ onye ọgwụgwọ, ịbụ onye mgbapụta, ịbụ onye nnapụta. Onye nwe anyị, na m ekpe mmadụ niile ugbu a ka ha nata ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nata nnapụta gị ugbu a n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Nnwere onwe zuru oke ugbu a nye mmadụ niile n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee, malite ịhụ ụzọ. Onye dara ngwọrọ binie gaa ije. Ndị nwere nkwarụ ọbụla na-arụ ha, aka onye nwe anyị na-emetụ gị ugbu a. Bụrụ onye ga-enwere onwe ya guzoro nke ọma n'aha Jizọs. Ntị ochie na ogbi malite ịnụ ihe na ikwu okwu ugbu a. Onye nwe anyị, ihe ịrịba ama ọbụla nke ndị mmadụ chọrọ, mee ka o guzosie ike, mee ka ọ pụta ihe ugbu a na ndụ ha. Ka e nwee ihe ịrịba ama na ndụ niile, obodo anyị niile, na Afrịka niile, gabiga Afrịka niile n'aha Jizọs. Emewo ya, emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Daalụ n'ihi isonyere anyị n'ihe omume GCK kwa ụbọchị nke taa dị na Kumuyi. O doro anyị anya na ihe omume a agụzi na gọọmenti ka ị mara na Chineke dị njikere ịgọzi gị na mkpụrụ obi gị ma na mpụta ihe na ngalaba ndụ gị niile. Ọ bụrụ na ọ na-amasị gị dịka ọ masịrị gị, biko gbasaa ma tụtuo ozi a, mee ka ndị enyi gị wee na-esonye n'ozi a. A ga-agọzi gị dịka ị na-eme nke a. Ọ ga-amasịkwa anyị isonyekwara anyị ụbọchị na GCK kwa ụbọchị. Daalụ.